ụtụtụ ọma nụ n'isi mbido TV. Obi dị m ụtọ maka mụ na nwanne m nwanyị Uchechi ga-akwe nke anyị bụ bịa taa awụ ihe dị obere onye gbawa ọkpụrụkpụ ọ ga-awa emepe ọnụ unu ga-asụ ndị abịakwala ọzọ. Aha m ka bụkwa Chinwe Ebili ka Nneọma ji aka ya kọwa onye ọwụ kelekwe n'ụnụ. Igbo ndị ọma ndị eji eme ọnụ ndị mụrụ nze mmụọ ọzọ ndị na-eme m n'egoli mana nna dị ekwusi ebe ọbụla m ga-akpọghakwana m onye Igbo inyego m ihe na ị ga-enye m maka onye nwa bụ ihe ọma Chineke mere m maka Igbo amaka. Ọ ka akwụkwọ Adunu nwaanyị Adunu ji eme ọnụ Ada bịa nwaanyị dịka nwanne m nwaanyị si kwuo Nneọma Uchechi Chukwuma ime ma ọ bụrụ ụzọ na-etucha m ka m hapụ itu ya mana ọma mgbochi m ikwukwa na nwaanyị onye unu hụrụ ebe a ọ bụ odozi akụ akpata akụ ọ na-erikwa akụo maka ị na-enye ya n'ahịa ga n'ahịa mụ na ya awụchikwala ka anyị si awụchi ka anyị wetakwara unu isiokwu ọ ga-aba itinyecha ọnụ ebe ọbụla ndị Igbo nọ ọ na-adị na mma. Gịnị bụ isiokwu a anyị ji ebe tata nwaanyị ọma ọka na mma na iji aka gị gwa ha nne ma tupu anyị na-aga n'ihu makwa na-emepe ọnụ ịma ọbịa nọ n'ụlọ ọbịa dere ọbịa kara aka anyị na-egakwa etinye okwu ahụ ọnụ. Kedu ihe bụ okwu ahụ? Ọ gbasara otu ị ga-esi na-akwado nkwado maka mgbamakwụkwọ di na nwanyị. Maka mgbamakwụkwọ a na-ekwu okwu ya ị ga-akwado ọfụma iwe esi ahụ a na-achọ mmanya a ga-aṅụ achọ mmiri a ga-aṅụ achọkwa oche ị ga-eji anọdụ ọdụ ndị fọ na-achọ ebe a ga-paakị moto gịsị nke na akwado ha akwado mana ịkwado ya ọfụma onye niile bịara ebe ahụ n'ụbọchị a ga-eri nri ṅụkwa mmiri ṅụkwa mmanya. Ọ bụ ka anyị ji letu anya ka anyị kwukwu na ihe nọ n'ime ya mị na nwanne m nwaanyị maka ya agago mgbamakwụkwọ dị iche iche eme nke anyị ga-eru nri a na-eke aga na-eru anyị ọkwa eziokwu nwanne m ka ị gabeghị ụdị mgbamakwụkwọ ahụ agago n'ugboro ọtụtụ oge ekete gị ị nwetaghị m ikwe eziokwu tupu anyị na-etigo ọnụ n'okwu ahụ agami ịma onye ọbịa anyị kpọbata anyị na-egakwu eti ọnụ n'okwu a aha ya bụ Agata Nwachukwu ka o ji ọnụ kelee Igbo bụ Igbo. Nne nnọọ ndị Igbo enwe mma mmanụ ekele m unu dịka onye isi m siri kwuo aha m bụ Nwaada Agata Nwachukwu onye Imo steeti ka m bụ. Anyị adịghị akpata etufuo awa akpata eru ụlọ akụrụ ụlọ okwuo onye kpatara ya. Ana m asị ka unu na-anụ olu anyị n'ụbọchị taa ya dịrị unu mma. Ọ dịrị unu ma ndị Imo steeti mana m kwụsọ Imo steeti nsogbu ga-adị n'ime ụlọ anyị nọ n'ụtụtụ ka m mechikwa ọnụ maka eme Ada abịa na ojigo anya nkọkọ na-ele achọrọ m ịma ma ikwu ya ma ikwughị ya ebe ọbụla ndị abịa nọ anyị na-emezi Igbo ebe ọbụla anyị na-anọchite Igbo so ma ikwughị ya Igbo anyị bụ nwanne Ada abịa wọnụ obi dị m mma ọ bụ n'Imo ka abịa sipụta ya bụ na imi na anya ndị a na-ekerichi ha na-ekerichi kesịrị ya ruo ebe a taa na mmanụ anyị nwanne ihe wụ isi bụ ile onye nwe nwanne m otu na m nọ m chekwa enwe nwanne m onye ọbụla gafe briji ahụ dị na Asaba ebe a na-ata akara uche ịtago akara onwere onye na-aga ụzọ onwere onye Igbo na-ataba akara Asaba ịma ha ebe isi mana mgbe ụfọdụ ịma na hold up ga-adị nata ebe ahụ ị na-ele ihe a na-eli ya o nwe mgbe izi mpụta nsị ihe anyị were oyi ijiji na-ebịa mana emecha m chefuo si mba ya awụ like welcome home erukwa ha n'isi na window zụrụ nwa gị ihe gị ịma mgbe a ga-asị bịa fee ụgbọelu nsọ ha nọ m efe elu maka ka ata akara ịmana nwanne ịnọdị niile akara ịma oso na-apụta na nkọnkọ ya ichetere otu ị na-ele otu ọ dị mana oge ugbu a na-ahụzi nke wu ogede a na-ahụkọta ya n'ogede. Ị ga-edobe ihe anyị na-eri n'ụzọ Asaba ka anyị tinye ọnụ isiokwu anyị ji bịa maka isiokwu a ama m na ndị na-ege ntị buru oche nọrọ ana ịma na ihe gbasara di na nwaanyị na-adị anụ ọkụ n'obi enwere experience nwe mere mgbe anyị si ka etinye isiokwu n'obi tọgburu m atọgbu ịma oge ụfọdụ ndị mmadụ ada ama na ụfọdụ ihe na-eme mbọsa agbara akwụkwọ na-abanye na alụmdi na nwunye. Enwere enyi m na-eme ihe foto na-ese ihe onyonyo ọ gara ebe a na-eme anụrụ di na nwunye ya nwa kọvara event ha sere ha foto mee vidio akwọ ya ụgwọ si ya 2 weeks later ya bịa mee gịnị bịa were ego ya fọrọ. Ị ma na 2 weeks later dimkpa buru picture na vidio ruo na be ndị nụrụ di na nwunye ka o bunye ọ sị ozugbo nchọ na-emepe ụzọ
the man na nwoke ahụ ya nwoke ale ya anya si ya onye ka ọ bụ ọ sị ha anọ ya nwa bụ na o so na phone na-ekwuche the man shout tiwe mkpu buru pictures ebe a pụọ chọọ m ihu ya again adị m alụzi anyị agbasala nka ọ bụkwa egwuregwu nwoke nata ya picture dọkasịwa na adọkasị buru vidio kwurie onye foto si na ya na ozi mgbe dị n'aka mere izu ụka abụọ gara aga na o chetara otu nwoke si amakụ nwunye ya eke isi a na-eme ihe niile onye foto si na ya nọkwa n'akụkụ nwoke jide foto niile ya na nwaanyị nọ na-eseri ya tụkwuru na-ekiri nwoke sendicha the pictures banye m na were gị anya ọ sị na onwe ha ọkpa o ji esi n'elu gbadata na ruo taa mgbe emechaziri ịmago na onwe ndị ọmakwa ma maka asị na kedu ihe sere okwu asị na ọkwa ihe mere na wedding hall nwoke sikwasị na ndị be nwaanyị eneteghị ndị nke ya anya akọrịa nwaanyị mechie ọnụ nwoke mechie ọnụ emechi ọnụ ha gbaa moto gawa obodo oyibo ebe ha ga honeymoon eruo 2 days after honeymoon nwaanyị na-abịa sị ndị be ya na ọlụchala ihe mere eme ana ama m na ị ga-anụgwu ụda akụkọ a ya mere ịma ndị mmadụ na-ene wedding a na-akwado wedding ọ dịka ihe egwuregwu mana ụfọdụ ada ama na wedding na-abanye na marriage maka ụmụ ndị na-ada echefu ihe mere mma ya ma mpa ya na wedding ịma na ihe wedding a na-akọ eme ndị ọgwụ ahụ wedding ndị nga ndị nke ụmụ nwaanyị ha bụkọ onye niile ma ndị nke nwoke bụkọwa ebute gift agaghị enye ndị bịa wedding a na-enye sọ ndị nke nwoke ebute nke nwaanyị a na-enye sọ ndị nke nwaanyị mana tupu anyị lee mofu ndụmọdụ mmụọ m ga-enye ọha na eze niile anyị n'ụbọchị taa maka onye na-akwado wedding ị ga-eji nwaanyị nọdị ala kpọọ nwunye gị ọ nọ na nkọnkọ gị unu na-ata ebumeru onwe nwoke nọ ọ na-akwado ebe nwunye nọ na-akwado ebe nne di na ọ na-akwado nke tupu iwu ha ndụmọdụ maka ama m na ọ ka mma na onye ọbịa anyị tinyere ọnụ n'okwu a maka na ama na ndị na-ege ntị ga na-atụ anya n'onu ya maka ịma na ha ma na mụ na gị na-ewu ndị egwuregwu nwaanyị ọma anyị abịago n'inugo n'isiokwu anyị ka esi akwado alụmdi na nwunye kedu ihe ị nwere ikwu ndị Igbo ndị nwe nne biko ana m arịọ unu mgbamakwụkwọ ahụhụ mmemme ụmụ okorobịa nọ na secondary school na ụmụ agbọghọ nọ na primary school awụ mmemme ndị ewurula ji mkpa n'echiche na akọ na uche ya wụrụ ma ịkwado ha akwado wara ọgọdọ ọwụchie gị anya ọwụ ya wee ezigbo ohe m nụrụ nwanne m nwaanyị na-akọ ugbu a maka na ị gaghị agwa m na mgbamakwụkwọ emere n'ụzọ ụka abụọ mgbe a na-ewetara foto asị mgbamakwụkwọ ebeela biko isiokwu m tutu anyị na-aga n'ihu ụwụ mgbamakwụkwọ ka e mere na Galili na akwụkwọ nsọ unu hụrụ sị ma di ma nwaanyị gbara akwụkwọ onwe mgbe a nọkọtara otu a chee echiche sị ndị ọbịa ndị anyị na-akpọkọlayo anyị ga-enwekwa ike wee lekọta ha n'ụbọchị ahụ o ji wụrụ emewebeghị mgbamakwụkwọ emewe mmanya agwụ ọ sị Jizọs na nne ya anọghị na mgbamakwụkwọ ahụ otu a ka mgbamakwụkwọ ahụ esi laa n'iyi ya mere ndụmọdụ m n'ụbọchị taa ha wụrụ imewe mgbamakwụkwọ na-atụ elu mgbamakwụkwọ na-achịkọta eche otu ị ga-esi azụ shu 10 ị ga-echenji mana icheghe ndị ịkpọkọtara ihe ha ga-eri ihe ha ga-aṅụ masị gị doo isi mbụ ị ga-ịpụ ụzọ mee kpọkuo nna anyị Jesu Kristi na nne ya ka ihe nrimaba ahụ ha mere n'akwụkwọ nsọ biko kwe ha doo nọnyere gị ka ị wee si otu a isi zikọọ gị ọnụ maka na o nwere ndị ga-ajụ sị ị gbara akwụkwọ icheteghị m ịkpọghị m isi gị loo echefuru m gị echefu and asụsụ m gị lụọ onye ịma sa gị chefuru ya echefu echi ị na-eme mmemme onye ahụ sikwana biko echefukwere m gị echefu ya ọ ga-afụ ụka ya dagharịa okwu ọzọ maka na dịghị onye ahụ isi chefuo onye dị mkpa yile ya nọ ọ maka gịnị anọdụghị ọdụ ka e wee hazie mgbamakwụkwọ ahazie ọfụma biko ana m arịọ unu ka unu na-anụ olu anyị a na-ahazi mgbamakwụkwọ ahazi
ma o wee dịrị onye ukwu mma were dịrị onye nta mma. Unu anwụna anwụla uche enweghị ikwu. Ọ dịdago m obi. Okwu iche dị mma nne ihe ikwu amaka ịzụ di na nwaanyị nọdị ala hazie ya ọfụma maka hazie hapụ ụjọ tegodo ka ihe mpụzi ha ga-eji echegodo kwa ebe ha ga-anọ ebe mgbamakwụkwọ ha chegodo venue ka ebe anyị ga-eme mgbamakwụkwọ mana tupu ha na-eche venue ha chegodo ego ole nọ ha na-akpa otu a nọmba 1 plan gị weta mkpịsị na akwụkwọ degodo budget ihe ahụ puku ole m nwere nchọ iji agba akwụkwọ ọkwa eziokwu unu kpezie puku unu nwere unu jee ka ebe ego puku mmụọ ga-ebuga m ọwụ n'eluigwe ka ọ n'elu ala mmadụ one ka m ga-eji nwe ya leta anya m were puku anyị na-etinye anya ga-erikwa maka ụfọdụ ndị mmadụ na-agba akwụkwọ ji ụgwọ ebe ha nọ na-agba egwu ndị eji ụgwọ ka nkụ ndị a na-eri eji ụgwọ ya ndị na-ese foto eji ụgwọ ya ndị ga-ebute ndị nne na nna eji onye kwara akwa eji ụgwọ ya na-ajụ onye ka ị na-eme dị ka imetụta ọ bụ iwu na ị ga-akpakpọ amadị m ọ bụ na ị nweghị ego biko nụ ị gaghị ana na be nwaanyị hụ nne na nna ya ịkpọrọ ya banye na kọtụ mee kọstọma ịma na anyị nwere ọtụtụ ụzọ isi alụ nwaanyị customary court ka o tere anya ị ga-eme nke m nọ n'ụlọ ụka n'ọnwa abụọ gara aga m na-ele nwata nwaanyị yi akwa ọcha this white gown nọ na chọọchị hụ nwoke yi shet nkịtị nọ ha edome ha n'ihu anyị nọ n'azụ nke a ụka mgbede ọ na ndị na-abịa na-eshi nne sana mgbe mma na-ebu isi ihe na ọta ihe ndị a chọrọ ime asa chọrọ ịgba akwụkwọ emeghị onye akpọ ọwụ sponsọ ha di na nwaanyị kara nka abụọ ka ha kpọ mana nke a ka ha nọ ma akwụkwọ gbaga nwunye wing ọbasi dị n'eluigwe ọgbama na-alụgo alụbeghị ha di na nwaanyị ị ga-egbugbu onwe ọwa igbu na ị ga-egbu onwe nwaanyị ọma jidi ebe ahụ ama m na apịtago gị ebe ọ na-emetụta gị mana ị ga-enwe obere ndidi ka anyị jee ezumike ndị ọma na-ege anyị ntị unu agakwa n'ebe ọbụla buru n'oche unu ga-ahụ na ndị nọ ebe a taata itinye ọnụ okwu bụ ndị kazuru akazụ ya bụ ọ isiokwu ị ga-etikwuru na gị eje n'ebe ọbụla ndewonu.